ehihie ọma nọ asị nkachi tata bụ orie ritere anyị ihe ọma anyị ga-ejere obodo n'ara obodo anyị ga-azụ ka afịa anyị ama ka afịa onye chụba anyị ya daa kakaka anyị ama anyị jijiji anyị ama anyị onye fụla anyị lụta nwụ ya nwụrụ anwụ ọzọ ya anwụ onye si na anyị ga-adị mma onye a ga-adị mma onye si na anyị ama adị mma onye ahụ ama adị mma mana anyị ga-adị mma anyị ga-azụ ka afịa ya ma ka afịa onye chụwa anyị ya daa onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ sacha n'ọnụ ya nwụrụ asị m egbe bere ugobere nkesị ibi ebe na ya gosi ebe ọ ya ebe ọ na gosiri ebe ọ ga-ebe asị m kwukwa ya ọ ihe m kwuru tuo na ihe Ugochi tubelu kwuru asị m na onye ihe anyị na-eme ga-enwe isi onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye anwa tinye ka o nwee isi ise. Abụ m Ugochi tubelu Oraifite Nwa Adama aha anyị na-akpụ alụ. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụ nnukwu onye nchụaja high priest na Ugochi tubelu ọdịnala temple dị na Oraifite na Anambra steeti. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa gbaa afa miri emi. Akọwagoro m ndị mmadụ kọwaa uru ịgba afa miri emi ba n'onye abụ mbụ na mbụ ụmụ ndị nna awụ mgbasịara afa ha dashia m ego si na afa nke na-agbatakịa maka na anyị na-awepụta oge gbaalụ mmadụ afa and nke ọzọ bụ na afọ ọbụla i nyere anyị ya agba dị afa the same day ị nwetakwa result the same day. N'ịnọgoro obodo oyibo abụrụ ebara ya ihe niile n'afa gị maka afa miri emi ya bụ ya full name ya surname ya town name surname mma gị surname ndị be ya mother na-aza that is ndị ikwu nne gị is called maiden name ya mother and town ya. Ihe kpatara ya bụ na anyị na-ajụ ese maka na mmụọ na-eso mmadụ ọ bụrụ na o so n'ikwu nne ya o si n'ikwu nne ya ka anyị wee kpọọ mmụọ si n'ikwu nna gị kpọọ mmụọ si n'ikwu nne gị wee jụọ ajụjụ ka ekewe eziokwu wee pụta ihe. Ịghọtara ya? Ka bụ ihe ị kwesịrị ịma. Afọ anyị na-eme ime ọfụma ọ ndajara ahụ afọ anyị na-agba afa ndụ gbaa afa alụsị gbaa afa ndị mmiri gbaa afa iyi ụwa gbaa afa ngwuru. O nwere ngwuru n'ọnụ ọ na-emeghara rise and fall. Ụfọdụ ji eri ha nata ụfọdụ ụmụ nwoke ha aka ntichasị. O nwere ndị nne ha n'obodo oyibo 10 years 15 years blọk ọgbụrọ taya ogoro ọ na-akwụgharị n'obodo oyibo. Ụfọdụ owu ihere na-emezi ha ga-eji wee gwa ndị be anyị sị n'obodo oyibo anyị jegwanụ na anyị tiri eti. Nwanne m ebezina ihe bụ nsogbu gị bụ na ị marọ na-anụcha mmadụ anụcha ka ite. Akwụkwọ Joel 6:4 says my people perish because of ignorant. I wee nọrọ na Malaysia, i wee nọrọ na Europe, nọrọ na some Asia country na-ata afụfụ na-ekpe aka ka akwa maka na gịnị i mere ihe ị kwesịrị ime. Ịgbazikwana nkịtị na onye gba nkịtị chi ya gba nkịtị. Ọnya ka eji wee kwuo na akwụkwọ Matthew 7:7 sị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka a ga-emeghere gị. Ghọtara ya? If you the laws of nature bụ na if you decided that na ị ga-anọ ebe ị nọ that you are comfortable you remain like that. Mana mgbe ị gwara chi gị na ndị gị na ha so and the entire universe na ịchọrọ ihe dị mma you will be attracted to where you will get help. Ike na-agwụ m chi mmadụ mgbe ike gwuru onye anwa. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwara gị bụ agbazina nkịtị. O nwere ndị ọnọdụ ha ka nke gị njọ mgbe gboo mana taa smiling
abụrụ m mmadụ na-ete show testimonies because ọ dịrọ necessary. The identity of my onye ọbụla m lụrụ ọrụ remain a personal affair. You need to maybe show over testimonies. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na o nwere ndị ọnọdụ ha ka nke gị njọ, mana taa ọnụ ọchị na-awa ha. Ịlụzikwara hope, esikwara na ote gị ijegharịbara isi na, as in, if you are a type that easily lose hope, ma ọ sị na ote gị mere, ebe a na ihe na-akpọzi ọnwụ na bịa gburu gị na nwozi ihe ihe emewu, or coward act. You must say and think like champions. Champions never give up. There is no testimony without test. Those little challenges seem well, but because of their ignorance, all the price you paid, yes. But at the right time, wake up from slumber and do the needful. Ije were obodo oyibo, ma ọ bụ jebe ahịa na Kaduna, jebe na Port Harcourt, jebe Lagos, jebe Abuja, ịma na mmadụ na-abịa n'uchu onwe gị ka ite. Ịmụrụ na ihe ị na-achọ ka nebo gị na-achọ, na adị akwụ na line wee na-akpata ego ọkụ ịma. Ịmụrụ na ị nwere ike ịnọ na line ma ọ na ịnọ Malaysia ma ọ na ịnọ obodo dị mma nọrọ. Ị ga-anọ ebe a 5 years 10 years, ị ka na ebe ị na-anọ ụmụazị ịnụ ụbọchị ha bịara ịkụziri a business, ha bịa within 3 years 4 years eburu ike mmadụ 20 na ọ bụrụ gbakata bụ afọ na-agba ele. Ihe na-achọ ịkọwa bụ na o nwere ndị kwadoro onwe ha mara na ha chi ije mba, ọ bịa mee ihe o kwesịrị ime. Ịma ọ na nwata na-etu ndị Igbo na-atụ ilu si na nwatakịrị nna ya dị ozi na-eji ọkpa agbawa ụzọ. Mgbe ị na-achọ ije obodo oyibo, ị kpọrọ chi gị, hazie ihe dị n'ụzọ gị, chọọ mmụọ na-apụ apụ ka ọ bakịa gị. Onwenugo onye ịfụrụ dị successful enwero great mentor bakịrị ya. Ịmụrụ na ị ga-akụ mmụọ na-apụ apụ mbamba. Mgbe ị kụrụ mmụọ na-apụ apụ mbamba, ị gwa ihe ị ga na-emeri ya. O nwere ike ọ bụrụ ichi trip, ije trip ngwa ahịa akwụkwọ ụgwọ, igbuori ya anụ, ma ọ bụ merie nke a ma ọ merie nke ọzọ, ma ọ bụ n'ọjị kwa ọnwa igbuoro mmụọ anụ, ma ọ gwa na ngwa ahịa gị na-akagoro ngwa ahịa gị na ruo n'ido igbuoro mmụọ anụ, ma ọ bụ na ihe ọma dị iche iche mere gị igbuoro mmụọ anụ. Ịgbazina nkịtị, mana ebezina, ọ bụrụ na ịpụgo apụ redi, ebezina nwere ihe ha nwere ike ime nụ. Aga m enyere gị aka, our mission to help people. Site na m ozi ka anyị gbara gị afa miri emi, mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Ọ bụrụ na ya root the faulty through wrong foundation, anyị gbara gị afa, anyị gaa na ebe a wee rụọ ọrụ wee correct ya that faulty foundation ka ị wee buru ike wee bata. Ka ụchụ mmụọ na ụchụ mmadụ agbara gị na-eme gị eje ana na mmadụ kwecha gị nkwa ọgharịpụ. Ekwe nebọghị nkwa, nebọghị akwụọ ya ụgwọ, nebọghị alụ ọrụ akwụọ ya ụgwọ, gị nwa alụcha nke ga-akọ akụkọ abata ya. Ịmara na ụchụ ọgbụgba na-enwere ụchụ mmụọ gba nwe ụchụ mmadụ gbara, ka a sachapụ ụchụ, ka a nụcha ahụ ka ite. N'ọnwa na-abịa June 10 bụ Nkwọ, na Ugochi tubelu na temple, anyị na-eme expansion. Ọ bụrụ ihe m egosikwa na vidio taa, mana mgbe alụsịara ya, enwere ike during the painting ma ọ bụ mgbe ọzọ sepụtara ma ụnụ ya bụ new structure. O nwere new structure ongoing now na Ugochi tubelu na temple. The first temple adị accommodate anyị maka na o nwere some entities of powers ndị batara ọnụ ka anyị na ha rụba ọrụ, ka ha wee nyere anyị aka wee na-azụ ndụ ndị mmadụ
maka na ọtụ ndị mmadụ na-akụ ọta, ọtụ ndị mmadụ na-ata afụ. So o wee bụ na ya bụ ebe ama abatacha all the entities of powers and the alụsị anyị ji alụ ọrụ, maka na alụsị ọbụla nwere ihe ọ na-alụ. So now in Ugochi tubelu na temple, anyị na-erect new structure. New structure, a temple. That temple abụ for a deity. Ya bụ deity nwoke mmụọ, mmụọ na-apụ apụ, mmụọ na-apịa ndị amoosu azụ. Ya bụ deity na-anọrọ onwe ya, ya na mmụọ ọzọ adịghị anọ n'ụlọ. Oke mmụọ, oke alụsị, eze alụsị dị ya. Ya bụ this deity a na-agba gị ha bụ ọ na-eme ndị amoosu taatị. The structure is ongoing. Now arụsị ga-abịa kụọ mbamba. Arụsị na-achụ ndị amoosu. Ka m kọwagoro a brief story about that arụsị, ihe ị kwesịrị ịma. Mana ị bụrụ onye na-achụ nwunye mmadụ, ịma akụkọ arụsị a mbamba. Ị bụrụ onye na-agwọ ọgwụ eji egbu mmadụ, ịma akụkọ arụsị a mbamba. Ị ga-abụ pịọ onye ọdịnala ka ifeọma mebe na ndụ gị. Ịkụ arụsị a mbamba. Ọ bụrụ na iwu onye ga-abịanwu na temple, ị bịa ikuku arụsị ekusa gị ka ị buru ike wee naba. Ka ị buru ike wee naba. Ọ bụrụ na ibi n'ebe a sị na ndị amoosu na-abịa ataghị n'abalị, ma ọ bụ na ndị amoosu na-abịa distọpụ, ị bịa nwere akwa anyị ga-achinye gị. Ihe ekowe na ya bedroom, akwa mmụọ a. Onwere ihe ga-eme ka amoosu ọbụla bata na room gị si na ọbịa idistọpụ gị. Or drop possible. No negative energy we near you. Because ikugo ya bụ mmụọ na-apụ apụ mbamba. Maka nchekwa, maka ihe ọma dị iche iche. Mmadụ enwere ike iri oke gị. Mmadụ mekwa anaghị ihe ọjọọ, ụdị na ị nwere mmadụ wee rie oke gị na ya emewu, na ya mee na ya emewu ya, na nwere ihe ị nwere ike ime. Ị bịakwa, ọ bụrụ na ị kụrụ mmụọ mbamba, ka mmụọ jere ụwa ọgụ, ka ịfụ ka esi apịawa mmadụ azụ. Ịghọtara ya? Mana ọ bụrụ na iwe onye n'obodo oyibo, ihe akụkwa mmụọ mbamba, ma ọ bụ na ị nwere ike ịbịawu ihe akụkwa mmụọ mbamba, ise njenụ meseji agwa gị ihe ị ga-eme, etu ihe esi wee kụ mmụọ mbamba. Mmụọ a na-arụkwara gị ọrụ pendịrị mgbe ị ga-enwe ike ịbịaru wee zụọ ụkwụ na Ugochi tubelu na temple ka ikuku onye bụ arụsị kwụsa gị. Dee na ịchọzi akwa ya, achịkwa gị akwa. Ihe ekowe na ya bedroom. Ọ bụrụ na mmadụ si na amoosu, ma ọ na ndị mmadụ na-abịa emeghị nke a na-emeghị nke a, ma ọ bụ na gịnị nwa na-eme gịnị nwa na-eme, ọ bụ stop. Because maka na ike ka ike abatago. Ọ nchagbu, mmụọ na-apụ apụ. The feast anyị ga-eme ya, anyị ga-akpọ oriri bụ anụ. Ịnọrọ within Anambra State, ọ ịnọ na Nigeria, ọ bụrụ na ị ga-abịawu, ị bịanụ soro anyị rie, sorokwa anyị ṅụọ na ụbọchị. Blessing we flow. Maka na ọwụ ụbọchị ma Ugochi tubelu ga-aga ọfọ n'ime new temple wee gọzie ndị mmadụ. Ndị mmadụ abịakwazị n'ihu ya bụ arụsị wee nara ngọzi. Na-achụ ọchụchụ, na-achọ ịnara oke gị,
ma ọ na mmadụ gbara ụchụ na shọpụ iri elezi ahịa gbadataba ma ọ gazi na-enwe pastọ na biznes ọbụla ị na-eme ọbụ na ndị mmadụ agbago ụchụ nwa ọzọ onye na-ajụ gị ma ọ bụ onye na-abata n'ihe ị na-eme ụchụ ịbịa ka anyị gwa gị ihe ị ga-eme ka ife maka no entities of power si na fight against any negative energy darkness o jiri anya afụ ndị ihe ọjọọ ka ịbịa ka ịkwa onye bụ mmụọ mbamba lụtakwa ụbọchị nkarụ maka ya bụ feast ga-abụ na June 10 June 10 ọ ụbọchị nkwọ ka ọ bụ June 10 a ga-abụ oriri gbasalụ nchagbu mmụọ na-apụ apụ ọ ga-ebe ọ ga-adị wee mee unu Ugochi tubelu ọdịnala temple Oraifite. All my friends, I'm inviting you all. Ihe unu ga-eri wee nwe ụbọchị anwa ga-adị gbanyụ. Ọ bụrụkwa na ị nwere ike ịbịawu eneghị anya n'ịnọ ebe dị anya na Naịjirịa ma ọ bụ na mba ofesi ma na ị chọrọ ka iso wee keta oke na ya bụ mmemme na oriri sadaka a ga-eri n'ụbọchị ahụ, imekwa send ya message nke ọwụrụ ị ga-emewu iji wee fụ na ndị niile bịara ụbọchị ahụ ga-enwe aṅụrị dịkwa ma nwụọ. Ọ bụkwa na ị chọrọ igburu mmụọ ahụ anụ n'ụbọchị ahụ ma ọ bụ ụbọchị ọzọ, igburu mmụọ anụ na onye mmụọ dị nke ka ọma ka mmụọ na-echekwa gị. Ọ bụkwa na ị nọ mba ofesi iyi egburu mmụọ anụ egbuchalụ mmụọ anụ efu na-egburu mmụọ anụ esendikwara ụbọchị a na-egburu mmụọ anụ akpọọ na vidio kọl iso yọọ mmụọ ihe chọrọ egbuchalụ mmụọ anụ mmụọ agọzie gị iburu ike bata ịbatazie ịbịakwa n'ihu arụsị ikwu arụsị ekusa gị etu a ka ọ dị. Ọgwụgwọ onyinye anyị nwere anyị ga-enye gị anyị nye gị ihe nna-achọ ịkọwara gị bụ na ihe ị mara is only a mystery to you gị nwa na-ene m anya and not to all. Agbaji na nkịtị mee ihe ị kwesịrị ime ka e kwuru ka nwoke si akwụ, ka mmadụ gaji ịgbazi ụchụ ịmara na ihe ị na-achọ ka nwanne gị na-achọ gị na ya nọ n'ofu laịnụ na-atụ ngwa ahịa ọtụọ nke olechapụ ịtụọ nke anya na ebe ahụ anada dizaịn apụọ na dizaịn ịtụrụ apụọ na model ibewe ngwa ahịa gị ma ọnụ na ka ị na-ana ebe onye nọ mba ofesi o nwere ihe ị nọchatara imechara mmadụ ọgụ ihe ọjọọ kwụọ ụgwọ ịrụchara mmadụ ọrụrụ ka kwụọ ụgwọ stori abata ịzụ ahịa nke gị nke ndị ọdanata ebupụta ngwa ahịa ị ga-asụ nke gị nwa rụzie nke gị atọ ịgba nkịtị ịma ọnụ orugo gị ya asị na enough is enough. Ịchọ ka nyere gị aka ma ọ na ịchọ ịghọta ihe ọbụla na ihe a nkụzi taa send ya meseji na 08057837672 Ugochi tubelu Oraifite. Send ya meseji aga m enyere gị aka. Ị nwere ike ịjụ m ajụ n'ihe nkụzi taa maọbụ ihe nkụzi Igbo maọbụ ihe na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo. Ndị Igbo Maka nọ anyị ga-ejere obodo nara obodo ya gazienụ.